nke ize anyị na-edi unu bịa nyelụ n'ahịa aka oke esi emenụ oke esi emenụ ọ na-abụ onye nne ya nwụrụ achọ ka elekọ ife nne ya o ya na ife a na-eme na Nollywood na ọ na-eme eme life ife a na-eme na Nollywood na-eme eme life ọ na-abụ onye nne ya nwụrụ achọ ka elekọ ife nne ya ọ na-abụ onye nne ya nwụrụ achọ ka elekọ ife nne ya ọrara eze ndị Igbo biko kwanuo tinyekwa n'ọnụ n'okwu a na ọ pụagokwa na gị a tinye n'ọnụ n'okwu a na-enụ nne m ebe a ka o kwuo okwu kwuo n'okwu n'ebeze na akwa kwuo okwu onye nwe enyemaka nyelụkwa ihe adịgokwa ume ojii alụ na-emekwa na ogidi oke esi emenụ ọ na-abụ onye nne ya nwụrụ elekọ ihe nne ya ọ na-abụ onye nne ya nwụrụ elekọ ihe nne ya elebugo nke mbụ anyị ekwula okwu nabanyekwala ike ịbụa ọ na-abụ onye nne ya nwụrụ elekọ ibe nne ya oke esi emenụ ogidi ọgwụgwadị unu na-ekwu oke esi eme oke esi emenụ ogidi dono oke esi emenụ ọkwa na ogidi ka ọ na-eme n'ire ndị ụlọ na ụmụtazi kindred webụ na ndị ụmụtazi abụọ alụ na ndị ụmụnne abụọ alụ na nna m nwụrụ just last year ka ịkwa nna m fajụ nwere ife na-eme ndị a na-emela last year ka ịkwa nna m Arizona fajụ o nwere ife na-eme ndị a na-emela last year fasị na nna m ujifu ụgwọ nna akwụsị ụgwọ kwa nke mmadụ fasị na ya eme clearance 700,000 nke ebe a na-eme ihe eme from 700 to 300 ayogide na biko for wee na 150 na nke nwa bụ ebe na nna m lesịrị mgbe ọ dị ndụ na ọ ya enyefa kọmishọn n'ogidi onwe na ebe a na-enye kọmishọn na ụmụnna m ele anị ọsọ na ụmụtazi kindred ka ọ dị ndị ogidi ndị ichie ogidi ndị okenye ogidi tii n'okwu ọnụ n'ogidi niile sijukere na igwe ogidi onwe na ugwe ụmụnna ọ ya bụ ele anị enye kọmishọn ani onye akpa ire ani inye ụmụnna ị kọmishọn ọ gị na ụmụnna ya dị wee nwere ani onwenugo ebe a na-eme ya anyị lee ani anyị ka anyị wee kwa nna anyị fasịla ya enyefa 3 million ndị ụmụtazi kindred fa nara anyị nya 3 million fa nara anyị nya sọsọ ka o wee bụ na ya kwọrọ nna anyị fa na-achọsi ife ya eme anyị ka anyị ghara ịkwa nna anyị anyị na-edi fasịla ya enyefa 3 million bifo anyị akwa nna anyị anyị welu 3 million nyefe ọmụnwa mụ na nwanne m nwoke ejem alụfa POS nyefe 3 million fanala anya bifo fa wee bịakwala anyị nna anyị ọ ebu evenu a na-ekwu na ọ dịka nke ezuru ọlụfa fabalịa 3 plọt anyị 3 plọt anyị nna m fabalịa ya kwelu dike anyị na-edi resi ya ndị baje n'ife nna anụ na anyị kọ na-aje ndị baje ndị beliofin ka elesifanya anyị na-edi simi ya bụ na anyị disili ya ka anyị di ya ka a wee kwagodu nne anyị fabule nke clearance anyị nyefe 150,000 ọ dị ego one anyị na-edi m ya bụ na akwa nne anyị kịta akwa fachọ ka fa baa letọpụ nke fọrọ afọ ka faje letọpụ nke fọrọ afọ oge esi emenụ ogidi tini ọnụ ọ na eze ndị Igbo tini ọnụ na ọ dịgote ụbọchị ọgwa nwadị ogidi ka mbụ ọgwa nwadị ogidi ka mbụ abịa gwa m abịa nne m bụ onye ogidi nne m onye ogidi ọgwa ezigbote nwadị ogidi ka mbụ nne m bụ onye ụmụ udo m uru ogidi nne m onye ụmụ anụgo uru ogidi abịa gwa m abịa ọgwa ezigbote nwadị ogidi ka mbụ oke esi eme n'ogidi oke esi emenụ unu dị ikwu ya ọnụ na onye adịgote ume ọchị ọkwa ozikwanụ meedi ọrara eze ndị Igbo bịanụ nyere anyị aka oke esi emenụ anyị na-egbu ọnụ Arizona nna m ebe ka ị nọ Arizona nna m ebe ka ị nọ oke esi eme maka na nna m nwụrụ just last year fa wee chọka fa makọla ife anyị niile
ọbịa a na-echi ya onye inye aka gbatakwala ya ọsọ enyemaka oke esi emenụ oke esi emenụ ogide alụ na-emekwa oke esi emenụ ọ na-abụ onye nna ya nwụrụ akpakọla ife nwoke mmadụ ọ dịka ọnwa eze nwa nna m nwekwa nwoke nwa nwoke enwekwa nwanne m nwoke mụtakwara ụmụ nwoke oke esi emenụ ogidi tikwa na anụ n'okwu anọ adịgo too much ndị ichie ogidi ndị okenye ogidi igwe ogidi gbatalụ na ya ọsọ enyemaka gbatalụ na ya ọsọ enyemaka abịawala ọmụ ife gọfama na nke izi fabulu signboard bulu ọmụ tii naanị anyị si onye agbakwa na ebe a o ji bụ naanị mmụọ nye adị andị fajalani ọ bụ ọkwa anị mmụọ ọkwa anị nna m anị Arizona anị mmụọ dịkwala onwe ya iche anyị egosibụkwa fasifa na anụ nke bụ anị mmụọ na nke a abụlakwa anị mmụọ na anị nna m fabịafasị na anị mmụọ ma na-eli ya ọ bụ naanị mmụọ na ya eli ya ọ bụ naanị mmụọ fa ya elebi ya mana fa dị n'alụ lee ya onwekwa ife anyị melụfa uchefa wee bụ na ebe anyị na-enwere ife anyị mee ka fala ya taa ọzọ ogidi dono ikwa na anụ n'okwu ahụ ogidi dono ọkwa nwadị unu na-ekwu n'ogidi ka ọ na-eme n'ire ndị ụlọ n'ogidi n'ụmụtazi kindred oke esi emenụ aja anyị ogidi do oke esi eme anyị na-azị ya na baịs elelute bịa na-elekọta ife nna m ọ na-abụ nwoke nwụrụ elebe isi ya ọnwa eze famili nwoke ọnwa eze na famili ọ rara eze ndị Igbo tikwa na ya ọnụ na ọdịgo too much n'ebe gaba na-aga n'igwe na-anụfa ndị nwa okwu nyati ibe na-anụfa ogidi dono n'anya ka ọ na-evido m ekene nwa ngwu ọ na-evido m n'anya ekene nwa ngwu ọ na-evido m anya maka ọ dị ka ọpịa n'isi o si esi nata ka ọ bịa zọwa ife nna m ọkwa inwe nna ekene ife anyị mee ma ọ bụ na ọ dị mma anyị emeghị ya ọ bụ na ọ dị mma ife me nna m ya emewado ndị nche ofu ọnwa ada ka m bụ nwada ogidi ife na-eme ọ bụ na ozi ezi aja na ogidi ya emewado uru ya ofu one after the other ekene nwa ngwu onye nwa ka ọka n'isi o si obodo m na-amala ọnata ka ọ bịa zọwa ife Arizona ọkwa ndị Arizona nyalụsịrị aka ka ọ dị ndụ ndị Arizona nyalụsịrị aka ka ọ dị ndụ ndị Arizona nyere aka ka ọ dị ndụ Arizona nwụrụzi afa bulu ya si ya ka akwa ya fajụ anyị ma ife anyị gbanyeligide bifo a wee kwa nna m anyị ma ego na tụfu bifo a wee kwa nna m oke si emenụ ogidi oke si emenụ ọ na-abụ onye nna ya nwụrụ na-elekọ ife nne ya onye na-ekwe enyemaka nyere anyị ọ dịgo too much ọkwa ezimedi ọ dịgo too much ụmụtazi unu bụkwa alụ oke si eme onye nwere enyemaka bịa nyere anyị oh my God Jimo oke si eme nụ Chineke nna oke si eme ali na-egbu ọnụmo oke si eme nụ ọ dịkwa na egwu biko nụ ndị ogidi tụnyekwa na ihe ọnụ na ihe a pụkwa n'egwu ọ bụrụkwa na ihe niile nwata nwaanyị a na-ekwu ebe a bụ eziokwu ọ dịkwa egwu ngwa ka mmadụ ihe unu che n'ihe onyonyo a